ndị Igbo na-agụ aja egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-atọ ajọ ụtọ ekike ndị Igbo ma na ọ bụ sọ mma oriri ndị Igbo ma na ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwa m ntị Olise gọziele n'ụmụ Igbo maka na ejebe banụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya Igbo bụ Igbo n'anya Igbo ọbụ ọnọlọmata edigo m ọzọ Chimpolokole ekpologo asa mgbodo ka ide ogologo meskalink ji adịghị ịkụba ka yiri ego ndị Igbo gara ogbute ego na-ekezi ndị na-ejile ego na-ejigbo ajụjụ eke nga n'obodo oyibo ndị ọcha na-ada nnefe jiri uwe nwụda isi aka na-efe nche eze kpacha mmiri ede mbili na anyị na-ele ife nwa aṅụli n'ụtụtụ ọbụ na agabakwo na ọbụlisi anyị ji bili na mgbede abalị agaba mmiri a na-ejigo maka na ejebe banụ ka anyị na-akwado omenala Igbo ọ dị mma ndị Igbo mụrụ nze mụọ ọzọ ndị Igbo mụrụ okoro ndị Igbo mụrụ agbọghọ ndị Igbo mụrụ ndị toro ogologo ndị Igbo mụrụ ndị topụrụ etopụ dịka mụnwa n'ebe a ekele m unu ọ bụcha ka anyị si anabata unu na ajụjụ ndị eze nke anyị na-egosi unu na igwe onyonyo na Mama Africa Igbo bụ nke ngalaba ya nọ na TSTV Africa. N'ụbọchị nke taa unu ule m anya unu ga-ahụ na agbajuru m agbaju ma bụrụkwa onye ṅụjuru mmiri ara nne ya afọ. Aha m bụ Maazị Chukwu na-enye Ọbasi. N'ụbọchị nke taa ọ bụkwa naanị m so anyị nọ na nke onye eze echiri echichi ṅụjuru ara nne ya afọ. Unu hụkwa ya unu ga-ama na ọ gbajuru agbaju so oke ihe eji mmadụ eme abịa na anyị nọ n'obi ya n'ụbọchị nke taa sị ka anyị bịakwana bịa gbaa ya ajụjụ ọnụ mara etu esi na-akwalite omenala na ọdịnala Igbo na mba ndị ọzọ dịka township a na-ekwu ya. Ọ bụkwa na anyị m bịara n'ụbọchị nke taa mụ na nwanne m sokwa nwanne m mama m mụrụ na mba ọzọ onye ukwu ị ga-ekele n'oge mmadụ ọrụ ebe anyị nọ n'ụbọchị atọ na-efu na iru na-atụ anyị sọsọ amụ ọ bụ maka na anyị dị ndụ na ana nke ndị dị ndụ anyị na-ekele n'oge aka m bụkwa nze Boniface Uchenna Umeakụ nne nwatali ahụ ọjọọ na nke mbụ n'ezinụlọ agụ ada ọ mụrụ na ọgbọ mụ na ndị ọbụ mụ na ha maka na ụmụ Igbo teni unu na-asụ asụsụ Igbo anyị maka na asụsụ Igbo dị ụtọ ka a hanyekwa unu n'aka onye mụ na ya nọ. Ọ dị mma maka na ihe kwụrụ ihe akwụdebe ihe anyị nọ n'ebe a n'ụbọchị nke taa ịkwalite omenala na ọdịnala Igbo ma ị nọ n'elu ị nọ n'ala ị nọ na mba ndị ọzọ ị nọ n'ala Igbo itochiri ịdị na-akwalite omenala Igbo. Ugbu a anyị ga-abịa ka anyị gaa hụ onye anyị nọ n'obi ya maka na ọ gbazuru agbazu anyị kwutetu ole anyị ma anyị ahapụzi ya were aka ya kwụdapụ nke ọzọ ole anyị ma maka ya bụ ọwụ ya nwa bụ Chief Agbogidi. Unu nụkwa aha unu ahụ na aha ya kara aka Agbogidi eze ndị Anambra na Dawaki Kingdom ka anyị gaga ahụ onye eze ọ ga-adịrị gị na mma onye eze anyị rie ndị Igbo Agbogidi ọ ga-adịrị gị mma onye eze. biko ị ga na nkeji ole ma ole ị ga-akọwara ndị Igbo maka ọ dị ka ole m kwuru ekwutecha m ya gị gwa ndị Igbo aha gị gwakwa ha otu esi hụ gị na ọ dị ka onye ezigbote onye echichi echiri n'ala Igbo gị gwa ndị Igbo ka afa m bụ daalụnụ afa m bụ Chief Henry Ugwu Agbogidi eze ndị Anambra na Dawaki Kingdom and environment. Ọ dị mma abịa na nke ahụ ugbu a ịkpọrọ maka afọ ihe pụrụ ihe akwụdebe onwego echichi ndị ọzọ ichigoro tupu ga-echie eze ndị Anambra na Dawaki. Enwegasịgo echichi echiri m mana echichi echigasịrị m ha bụ nke ndị ka a na-akpọ ọgbakọ n'ọnụ oyibo a na-akpọ ya klọb echigo m echichi ebe ahụ anọkọtakwa ndị
dawaki wee necha anya wee sị na mụ bịa na echichi kwesịrị m na o nwere echichi a ga-eji nyochakwu ya wee fụkwa na echichi a na ọ dị mma because na iji wee na-akwalite omenala Igbo wee sị ha na ọrịa dị mma ha gaba n'iru mechakwa wuchie m ya bụ echichi isi anwa ka echichi ahụ anyị na-ekwekwa aka na-eme omenala Igbo na-aga n'iru na ebe ọbụla abụ na ije ebe ọbụla anyị nọ ebe ọbụla akpọ ọkọrọ ndị Igbo anyị na-esokwa na-emekwa omenala Igbo na na-akwalite na ọ na-aga n'iru. Ọ dị mma Agbogidi dịka nwanne m si gụọ maka na ịma na ndị Igbo ebe ọbụla nọ n'akụkụ ụwa ha na-anụ ife ile mana ịma na akịdị ọbụla akụrụ n'ala nwere ebe o si were kwuo anyị anụgo ịgwara anyị na echiri echichi na Abuja mana a chọrọ ka ịgwa ndị Igbo ebe isi n'ala Igbo ngalaba ebe isi n'ala Igbo. Abụ m onye Imo in njikọ ka local government area of Anambra State ebe ahụ hazi. Ọ dị mma ndị Igbo ụnụ anụgo ka o si wee kwuo ya na ya bụ onye n'Imo na Anambra Steeti mana tupu anyị na-aga n'iru dịka nwanne nwoke si wee kwuo tupu anyị na-aga n'iru anyị ga-aga na ka anyị zụrụtụ ahịa maka na ọ bụrụ na emeghị otu a agụụ egbuo m na ya nye anya isi m na ya na-acha nwa anwụ na ọ bụ na anyị bụ ndị Igbo eriri ife ọ gaghị agacha ọfụma. Ọ bụ eziokwu n'ụdị ya kwa ọ bụrụ na anyị chighata obere azụmahịa o nwere ihe anyị hụrụ n'elu ọkpọkọrọ ebe a ọ dị ka onye eze ga-ejizi ohere a wee mekwe na anyị nwa okwuchi anyị ike nwanne maka onye eze na-ebe ya si ike. Ọ dị mma ka anyị gaga kpacha akpịrị achịghata azụ anyị agbapụ ya ọsọ. Anyị ka nọ na nke onye eze ndị Anambra Agbogidi nke izizi ndị Igbo na-agụ ajọ egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-atọ ajọ ụtọ ekike ndị Igbo ma na ọ bụ sọ mma oriri ndị Igbo ma na ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọ m ntị. Akpata mmiri ede mbili na anyị na-ele ife nwa abalị n'ụtụtụ bụ na agabakwa na ọbụlịsa anyị ibili na mgbede abalị agaba mmiri a na-ejigo ma ọkụ mmiri na-ejigo ọnwa na-egote asụsụ Igbo dị ala iri akpịlị abalọbida abata agbakpa abatalaba abata bụ na ndị Igbo bata mmọnwụ apụtara mmanụ maka ata eze na ụgbọ na sinvento na-eke moto orisie na nga anya moto anya ugbu a ji aja ego emega ọbọdụ ego aja ego kedu maka ugbu a were ntụrụ ego na ibe eto obi masonye nna asị mkpadebe na-adị asị ndị Olise agọziela n'ụmụ Igbo maka na echebe echebe anabanụ obi Igbo ndị Chukwu. Ọha na eze ndị Igbo anyị ejego kwacha akpịrị ya wee chịkọtakwa azụ dịka nwanne m si gwa gị anyị ejegokwa emetụ ụmụ ife a na-emetụ n'ọnụ wee zụtụkwa n'afịa maka na ife ji mara Igbo anyị na-achọ egwu ụnụ ebe ụnụ nọ n'akụkụ ụwa niile ka ụnụ mee gịnị nyere anyị aka wee kwado mmemme a maka mmemme a ọ bụrụ na kwado mmemme a ụwa niile na-afụ ya ọ gakwa na-aga mana ọ bụrụ na enyere anyị aka kwado mmemme a obere oge ọ na mana mmemme a mmemme a ji eme maka ọdịnala na ihe eji mara Igbo na njirimara eji mara anyị na ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị ụfọdụ na-anazi n'ihi na ha amaghị omenala mana anyị ga-eji ya wee kụziere ha omenala Igbo ya mere anyị ji ayọ unu bịa unu kwado mmemme a dịka anyị na-ekwu anyị garakwa na be Agbogidi nke mbụ na Abuja maka mụnwa na-asị na ọ na Abuja Agbogidi anyị abatakwa na mmemme anyị agba nke abụọ nwanne m ngwa gaba n'ihu. onye eze ahụrụ nwa ihe nọ na bifo ma ụkwụ ma ụkwụ echi anyị ike ị ga-eme n'omenala ị ga-eme n'omenala nnọọ ịma na omenala Igbo bụ bifo ebido ekwugo okwu a na-ebu ụzọ akpọkuo ndị mmụọ kpọkuo ndị a ka ha bịa were ọjị mana otu ọbụla o si na dị ihe anyị na-eme ka na-adaba n'anya ọ dịcha mma ndị ije nnọọ nekwanụ na ọjị abịakwa Igbo bụ Igbo ndị Anambra steeti ụnụ abụghị ọjị anyị abịago ụmụ Anambra ọjị anyị abịago isi dịka esi eme na omenala Igbo maka na omenala Igbo anyị amakara ọ na-atọ ụtọ maka na hapụ isi aka aka hapụkwa n'ọrịa ya mere aga m ebulu ọjị onye ọ bụ mụ na ya. Ọ dị mma ndị Igbo metere ngụ metere ụgba Anambra na Imo ha bụ nwanne
otu a ka nwere mgbe a na-agụ ya wee Anambra na Igbo nwanne ụfọdụ sa ya anyị ka bụ nwanne ebe ugbu a ịhụ na nna ọjị abịago onye eze dịka ochie wee dị anyị ga-ewepụ n'ọjị ruo ụlọ ajụọkwa n'ebe ochi tupu anyị emewe nke Igbo zoro ọjịrị afọ ya omenala Igbo si n'ụlọ egosichara ọjị ebunyekwazi m ọjị ewee buke ọjị eze na eze na ya wepụ n'ọjị Anambra steeti ndị Igbo niile ewetago m ọjị n'afọ ọ dị ma ya bụ ọjị eze ka dị eze n'aka ya gọzie ọfọ Igbo bụ Igbo ekele m unu ka mgbe ekwufugo na a na-akpọkwu Olise bụrụ ụwa a na-akwere ya ekelekwa m unu a sị m na okwu unu ji wee bịa unu ga-eji wee na ọ ga-abịa onye abịagbunye mgbe ọ ga-eme ka nkụji akwado ya n'azụ na-enụ na chiefu na nke tata a sị na agụ ya ụzọ agụ ya ọnụ ọ ga-adịla anyị na mma anyị gbuo n'aka nri anyị gbuo na mma anyị gbuo n'aka ekpe anyị gbuo na mma akpa ọrụ na-abụ nkụtụkọ ya nwekwara ike kụtụrụ ibia anyị eburokwado mpa ma anake ka anyị na-atụnyere oje nri nro onye bụ isi bụrụ isi ọdụdụ enu anyị burokwado ụkwa nke aka anyị na n'agha otakụ nwere n'oyi ihe okpukpe ka otenkwụ nwere ihe ọgịrịga mmiri a sị na ndị a sị igbe belu ugobelu ndị ọkacha anya dị na-ekwuzi nkụpụ anya si gosi ebe ọ ga-ebe bụ na ọ mara ebe ọ ga-ebe o ji wee si ike mgbe egosizi anya ọsị na ọ bịara nkụpụ anya biko na anyị ata ọjị a ka ọ zụọ arụ na mkpụrụ obi n'afọ Jizọs Kraịst onye nwe anyị Agbogidi niile Agbogidi ụmụ Igbo ebe ọhụrụ nọ n'akụkụ ụwa niile n'oge so anyị wee tara ọjị a na ụlọ ekpere okpere ga zuru ụmụ Igbo ebe ọbụla nọ n'akụkụ ụwa niile ya bụ ebe ọbụla ị nọ sọrọ anyị ka ịta ọjị aka ọjị afụkwara m ose ọjị ebe a maka na o mere ụmụaka m na Igbo amaghị omenala egosigbuo ọnụ ha ahịa na-akpọ ose ọjị iwerego ka m werekwenụ ose ọjị ụmụ Igbo ebe unu usoro anyị tara ọjị tara ose nwoke enyi m ngwa were nke gị dịka isi wee kwuo ihe a bụ omenala Igbo njirimara eji mara ndị Igbo ọ ya ka anyị nọ n'ime ya ka ị na-amụta gụbụ nwa afọ Igbo ọ dị mma onye ọzọ ị ga-adị n'egbughị oge anyị sị ka anyị malite mmemme anyị bịara ịgbatara anyị ebe isi n'ala Igbo ha chọrọ ịghọtatụ n'ọnụ n'ugbu a bụ onye na-eleghị ebe ugbu a maghị ebe ibido ha na-elewe ebe ịma ugbu a mana ndị na-anọ ha mgbe ibidoro ndụ gị ọ ga-amasị ha ka ha nụ n'ọnụ gị ma ihe nke ị gabigachara otu isi wee gụọ akwụkwọ ma tupu gị eruo ebe ị nọ ụbọchị nke taa n'ezi ebido na maka mgbe anyị na-eto enwere ihe a na-akpọ nta akara ya anyị na-akpọ ya bụ nta akara mgbe anyị na-eto ebidokwara m na nta akara na-eme aka ọcha bifo asị gị ma aka otu a ya mgbe ị na-achọzi ba praịmarị skuul ka ama na aka agaghị ha na ntị ama na n'irugo ka m gụchara nta akara aha wee mee m aka n'isi na kansụl Enugu a sị na aka m eruo na ma ya ewe nwee ebe akwa mbe dadị gasị ya na nwekwu ya eme na ma ya agụ emechazịa onye bụ
eji isi anyị bụ ahụ wee kpọọ mama m ndị mmụmụ wee sị ha duke n'elu nwa ya dị mana n'ahụkwa na akwụkwọ anụnwa gere agụ wee rejista m wee bido akwụkwọ wee na-emeri ọfụma meri karịarị ndị nwa aka ha gafecha ntị ha ndị nwa wee wezielu m na-ama atụ na skuul kachake na onye nwa asịsị ya na n'olu and ihe a mezi mgbe ụfọdụzi ndị a na-eweta ịna-anya ọgụ na aka elu ha na-anya fụ na ọnwe obodo ajụjụ ahịa bịa fụ na onye isie na-achọ ọkụ ewere ya n'ụlọ akwụkwọ ọmụnwa breki dat rekọd ahụ a na-etibe aka na ntị mechakwa na primary school akwa secondary school na secondary school ahụ na be anyị ka m gụziri nsemmeke secondary school n'Imo wee finichie secondary school wee baa nke a na-akpọ mahadum mana uto otu ihe si wee kwụrụ because anya m unu na-anya m anya na hụ na nwere mbamba anya anya m dị n'ego nnukwu wee sị ma kedu nsi na ebe a agụcha ha ma agụcha mmapụta wee mma gaa jebe Kaduna si na m eje miti ụmụ nwanne m n'ebe ahụ na-eme biznes because ha na-eji ego emerụ mmadụ arụ ma ha nata mgbe ahụ wee ruo Kaduna mee mmemme wee fụ ihe a na-eme mmaga connection asị onye nwere mbamba anya mmaga Reventi store ruo na Reventi store ọ bụrụkwa m nwerekwa ihe akawakwa m ọfụ mana ndị nwa niile ma ndị nwa ndị ọga ndị a ụmụnwa na-enyechasị ha ego n'ike dịka onye Igbo ịbụ nchọchalụ ha ego mgbe a ka m ji wee malụ na n'ọnụ oyibo adị na amụ mụọ ego sikwa from Kaduna wee mmemme na Kaduna nwata Abuja na-emekwa ọfụma wee banye na property ego bataba nsikwa from property na-emekwa property banye nke a na-akpọ ọrụ ngo na-arụkwa ọrụ ngo na-emekwa property ọkwa ebe a ka nọ kịta ebe a ka aka nọ wee chawa wee na-enye Chineke otuto na ọ na-eme onwe ya afa na-elote ndị nke n'anya because imechi ihe niile ọ bụrụ na aka Chukwu adịrị nwere okwu ihe a na-eme ọkwa Chineke onye eze dịka isi wee kọwara anyị o gosiri na ịbụ onye nwatakịrị onye Igbo gbara mbọ ọfụma site n'ụmụaka wee rute na okenye otu n'ọgbu a gosikwa na ịmaghị ya na-eme ego mmapụta ya bụ na ị gbara mbọ taafụ enweta ya bụ ego abịa nnekwa anya dịka esi bụrụ nwa okorobịa ihe a na-ekwu ya na-ekwu na mmemme anyị na-emebi ihe gbasara omenala eji mara anyị nwabụ Igbo na-efu na anyị chọghị na-eyi omenala akwa eji mara ndị Igbo wee na-ajụ mgbe ịbụ okorobịa nnekwa ya na ochie nọ mfụ na agụ akpụkpọ agụ ka eji wee menya bụ oche gosi na mgbe ochie onye ọ na-afụ na ụdị akpụkpọ agụ a na ọ kpara ike n'obodo anyị wee chọọ ka anyị mata dịka mgbe ịbụ nwa okorobịa kedu ka omenala Igbo si tọgụ ụtọ nwa okorobịa ihe gbasara n'ụmụaka ihe gbasara omenala Igbo na-amasị m nnukwu ihe o ji amasị m nnukwu bụ ịbata na be anyị egwu na-akpọkarị bụ egwu ọdịnala egwu ọdịnala ụmụ ihe egwu oyibo anụnwa aha amụhụmarụ enwe mbatagodo ụmụ nwanne m tie egwu oyibo ewefu nya tiri onwe m egwu ọdịnala so ọkpa ka m ji wee marụ na ihe gbasara omenala Igbo dị m n'ọbara adị na ọ na-atọ m ụtọ nke ukwuu maka ahụ dị mkpa ahụ ogologo ime ajụjụ ọzọ dịkwa nke aha bụ anyị na-eghe anya mgbe a ga-ahụ na ewe onye eze
anyị na-ejikwa na-echi unu echichi a iji hụ maka nwere ndị na-agwa anyị na o nwere mgbe omenala Igbo ga dịka ụfọdụ na-anọcha na mba ofesi anaghị akwalite omenala anyị na-ajụkwana ugbu a olee otu gụnwa dị ka onye echiri echichi otu uche na-akwalite omenala Igbo omenala Igbo agha nwụrụ ihe ndị si na omenala Igbo agha nwụrụ bụ na o nwere mgbe ọ bịakọtaziri dịka a ga-asị na ndị Igbo amachọrọzi ebe ha si maka na ha mụọ nwa onye babie sọsọ oyibo ka ha na-asụ o nwere ọzọ onye na-agwa nwa ya na ihe anyị na-asụ bụkwa asụsụ ndị ọzọ na ọ bụrụ asụsụ ndị ebe anyị enyi nwoke ndị nọcha mba ofesi anọkọta ha sendịela ụmụ ihe ebe ụmụ ha na-asụ Igbo eme ihe dịka ebe egwumegwu fụchaa ebe ha na-asụ Igbo ihe ha wee na-enye m afọ ojuju wee mara na ebe ndị n'obodo oyibo nọ n'obodo oyibo wee na-akwado omenala Igbo ọzọ anyị nwanụ n'ala Igbo anyị na-akwado ozi omenala Igbo onye na-anya kịta ịfụ na ụmụ m afọ Igbo gabacha ha ncha niile n'ala Igbo ha ncha niile na-asụ Igbo ịsụọlụ Igbo kịta ha ga-anụ ịghọta so wee na-asị na ọ ka mma na anyị bido na-akwado omenala Igbo ka anyị bido n'ụmụ anyị ka ha na-akpọ grassroots wee bido na ya ka ibido because mụ na onwe m bido na grassroots ibido na grassroots wee na-akwado omenala Igbo onye bụ na omenala Igbo anyị nwụrụ anwụ ọ dị mma azịza gị maka o gosiri na ịbụ nwata ojiri mmiri ala afọ nne anyị ga-egosi na ịbụ onye Igbo zuru mana dịka onye echichi o nwere ụfọdụ ihe anyị na-arụwa mgbe ụfọ na-aba anyị gharị o nwere ihe dị iche n'echichi echiri na ala Igbo anyị na echichi echiri na ozu ije nke ego Igbo na-akpọ abroad o nwere ihe dị iche ọ bụ ofe echichi ahụ ka anyị ncha niile dị iche because echichi bụ echichi echie gị na ala Igbo chie gị echichi n'ụzọ ibe ebe n'Igbo m na n'okwu echichi anwa ka ọ bụ like mụnwa dịka mgbe echiri m anarịkwara m n'ụlọ wee kpọọ ụmụnna m wee gwa ha na ihe dị otu a dị maka ndị na nwere ike ịbịa ndị na-ese because o nwere ndị mkpọkwa ka ha bịa jiri anya ha fụ ihe na-eme ụfọdụ bịakwa olukwa gwakwa ha na neke otu o si wee dị ya meelụfe ife mgbasa mgbe sielụfe ife mgbasa ma nwee aṅụrị wee malụ na ife a na-ekwu eziokwu n'otu ahụ ka ọ dị ọ dị mma unu ahụgo otu o si ada kedu onye anyị ka nọ n'obi ya anyị ka nọ n'obi onye siri ike asọ m ji ọnụ m wee kwuo na anyị ya kara aka ọ ga-adị ka akọga m onye eze ọnụ mana o jigo n'ọnụ ya pụta na anyị na onye anyị nọ n'obi ya onye ọzọ anyị ya kara aka ọfụma ọ bụrụ ụdị nke gaa nke mkpara ọkpụrụ anyị ka aga nwoke ejikọpụ ọ dị mma anyị ga-ekega kwacha akpịrị ọ bụ na anyị chigata azụ anyị ka na-ajụkwa onye eze ajụjụ na ụfọdụ ihe ndị asị ọwa ajụjụ na-ebute ọkwa ọsịsa na-ebute ụfọdụ ajụjụ ka anyị gaga kwacha akpịrị ọ bụ na anyị chigata azụ anyị ka nọkwa na nke onye eze agba ogidi bụ eze ndị Anambra na Adawaki na-emetụkwala igwe onyonyo na aka anyị na-echigata ndị Igbo na-agụ ajọ egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-atọ ajọ ụtọ ekike ndị Igbo ma na ọ bụ sọ mma oriri ndị Igbo ma na ọ na-atọ ụtọ omenala Igbo na na-eke moto isi na nga anya moto anya ugbu a ga-adị ego emekọba na ego adị ego kedu maka ugbu a were ntụrụ ego na ibe eto chebi masonye nna asị mkpatebe na adị asị mbe Olise agọziela n'ụmụ Igbo maka na echebe echebe anabanụ obi Igbo ndị ọ dị mma ndị Igbo anyị echegatagokwa azụ na obere ezumike anyị ka nọkwa na ajụjụ ndị eze na ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo na iji kwalite omenala Igbo maka ebe ọbụla ị nọ
bụrụ nwa afọ itochi dị na-akwalite omenala Igbo. Anyị ka na-agwakwa unu na oge mmemme a ị nwekwara ohere ịchọọ ịbịara na-akwanyere anyị aja n'ukwu maka asị ofe dị ụtọ ọkwa ego gburu ya ọ bụ ahịa ka ị na-ere maọbụ ihe ka ị na-eme ịchọkwa ime ka ndị Igbo ụwa niile hụ ihe ị na-eme ịkpọtara anyị bịa anyị na ya akpa ọkwa nwa obere nchọnchọ ka anyị kere na gị anyị agbasara gị ozi gị. Anyị ka nọkwa na nke onye eze Abụgidi eze ndị Anambra na Adawaki. Ọ na-agbọkwa ihe egwu na-eri mana ọgwụkwa na onye eze anyị wee egwu mba mana ọ na-agbọ ma akwapụ ịkpọrọ ya ewu ọ na-agbọ onye egwu na-eri mana ọgwụkwa na ọwụ egwu ka ọ bụ onye eze ị ga-adị daalụrị nne. ịma ị na-anya na ebe a bụ ihe a ṅụrụ sinsi ya nta sinsi ọ na-anwe ka o si sumene ka mụ na ndị ochie onye eze anyị na-asị ele na ele Anchabuchi ihe omenala. Anchabuchi ihe omenala. Because ịmago na ka a na-eri nri ka a na-aṅụ mmiri. Na mmadụ aya richara nri nọzialụ ka ebe oli gbajie na akpịrị ọbụrụ ọ na-eme. maka anyị ma na omenala Igbo na mgbe ochie na be anyị ọ na-abịa eweta ọjị epụta nkwụ enu maka na ekpecha ekpere ewere nkwụ enu wee butuo ya dịzi nri na mmiri na-esu ya ikwukwana wee eziokwu maka ịma na anyị nọ ụzọ ije mana ọ bụ na nkwụ enu edo a sị na tupu nkwụ elu echiri ọkụ so anyị wee sị ka anyị were nke wee na-akpọtu akpịrị ebe nkwụ enu edo anyị ga-eme ya ka atụ ndị Igbo si eme ngwa alụbanụ anakpa agbarelu mmadụ mmanya akwụkwọ nwantịntị maka afọ dịka afọ nwantịntị maka afọ mbara ma ahụ ya ka maka afọ nke a ọ buru ibu mgba maka afọ ọha na eze ndị Igbo anyị ejidego mmanya maka na asọ m na-ejide mmanya na mgbe ochie a na-agwa ndị ichie okwu ha na n'ụbọchị taata ọ na-abụgo mmanya onye nọ na biya chere anyị ya na ọjị unu ga-eso anyị wee ṅụrụ ma ka anyị mee ka anyị na-akparịkọta unu ga-adị ebe ọhụrụ n'akụkụ ụwa niile. Chineke gọzie unu. Igbo bụ Igbo. Igbo mụmụ ga-adịrị ndị siri ike siri ọfụma. Biko ndị Igbo dịka anyị si aka ganụ n'iru maka na anyị gbapụrụ ya ọsọ maka na ụbọchị abọzi oge adọzi. Biko onye eze dịka anyị si eme anyị si atụkị ọ ga-adịkwa mma ka anyị na-aga n'iru. Biko o nwere obere ajụjụ anyị chọrọ ịjụwu. Ihe a bụ ihe na-agba anyị gharị ebe ọbụla anyị nọ. Anyị si na anyị chapụrụ mana mgbe o nwere okwu anyị na-anụ na ndị agbata obi anyị ga okwu ahụ a na-arụ anyị afọ ya mere o ji abụ ebe ọbụla anyị jere anyị achọ ka anyị hụ onye bụ aka anyị jụọ ndị eze anyị bụ ndị na-achịkọta anyị ọnụ ma ihe ọ bụ eziokwu. Onye eze ọ bụ eziokwu na ndị Igbo afụrụ onwe ha n'anya? ndị Igbo fụrụ onwe ha n'anya. Ihe ndị Igbo sị na ndị Igbo fụrụ onwe ha n'anya bụ na ejego m ebe dị iche iche jekwuo and o nwere obodo ọbụla m je nnadị achọ ebe ndị Igbo anụ m afụ otu ha si anabata m dịka onye eze. A ga-anọ ebe ahụ na-akpọ onye dị otu a bịa na onye dị otu a bịa. Ndị Igbo niile agbakọ ha na-eri na-aṅụ na-enwe aṅụrị. Nnabakwa a na-asị m ya na-ajụ m kedu mbọsị ọzọ m ga-abịakwa. Ndị Igbo fụrụ onwe ha n'anya. Onye na-ekwu na ndị Igbo afụrụ onwe ha n'anya ha ga-ahapụ abụka na ihe gbasalụ ndọrọ ndọrọ eji a na-asị na Igbo afụrụ onwe ha n'anya. Mana ụmụakwa na o nwere ebe ajụ ihe na-adọrọ o nwerekwa ebe ajụ ihe na-adọrọ kama ihe ejiri ozi maka ya wee sị na ndị Igbo afụrụ onwe ha n'anya. Ọdụmma ya bụ ihe na-akọwa na Igbo fụrụ onwe ha n'anya ya mere ọ gaghị ejikọta mabọ ọ zụta ya
were gịnị onye nnukwu ego si ama gịnị ya bụrụ ọgaranya na-ekpekwa ekpere ka ọ karịa ya anyị na-eme ụmụ mitin dị iche iche iji gosi na anyị fụrụ ndị Igbo ibe asụ ọbụla Igbo ahụghị onwe ha n'anya ọ mgbe a na-abịa ka a na-etikwa gị na moto si gị na wakwa ebe ọ dị mma. Ọzọ dịkwa ka ibe ya bụ ikwutere ya ebe a mgbe anyị na-eme ya ọtụtụ ndị mmadụ si na ndị Igbo hụrụ ego n'anya karịa onwe ha. Achọ ka itinye okwu ọnụ, kedu ihe mere kedu ebe mmiri si baa n'opi ụgbọgwụ ndị mmadụ ji na-asị na ndị Igbo hụrụ ego n'anya karịa? Ọ bụ na ha ka agba mbọ ka ọ bụ na ha na-eji maka ego egbu onwe ha ka ọ bụ gị? Na achọ ka itinye dịka onye eze ya bụ tinye godo okwu ọnụ. Ndị Igbo hụrụ ego n'anya, mana ọ bụrụ na ndị Igbo hụrụ ego n'anya karịa onwe, mana Igbo hụrụ ego n'anya ọ dịkwa mma ka Igbo hụ ego n'anya, maka ịma na ihe mmadụ na-achọghọ anaghị abịara ọ maka na ndị Igbo hụrụ ego n'anya, chọọ ego ka ego wee na-abịara ndị Igbo. Na ndị na-asị, ndị mba ọzọ na-asị na Igbo hụrụ ego n'anya, ọ na-agbagwoju ha anya. Kedu ndị Igbo si eme, kedu kpata ebe onye Igbo ọbụla ego a na-achụ ya? Ọ bụrụ na ha afụghị ego n'anya, ego ha chọrọ, Chineke anaghị enye mmadụ ihe ọ na-achọghọ. Ọ maka na ha fụrụ ego n'anya ka ego ji abịa. Anyị hụrụ ego n'anya ka ego ji abịa. Ndị kpọrọ ego ụgwọ ego ha bụ ha mana ha na-amabụ ndị a na-amabụ amabụ ndị nwesị na ha afụghị ego Igbo fụrụ ego n'anya. Anyị na-akọwa bụ na ndị Igbo jisi ike hụwakwa ego n'anya. Ha jisi ike na-akwa ego n'anya ka ego na-abịa. Biko ka anyị banye n'ihe ọzọ. Ile anya dịka anyị Igbo si n'ọkịta, anyị Igbo na ihe a na-akpọ ifuju anya. Nchekwaba anyị Igbo siri ike ugbu a. Anyị na-anụ ọtụtụ akụkọ ihe na-eme na anyị Igbo bụ nke ji mara anyị, ya bụ steeti ise ahụ eji wee mara anyị ihe na-eme kwa ụbọchị maka ihe gbasara nchekwaba ndụ na akụnụba. Anyị wee na-achọ ka anyị jụta gị dịka ofu onye n'ime ndị ndu ndị Igbo nọ na Adawaki. Ọ bụ sọsọ ị nọ na Adawaki na ọchịchị gị ma ọ bụ alụ gị ga-ezu ụwa niile, ebe ọ bụ na onye Igbo nọ na akụkụ ụwa niile, ndị nọ na ndịda anyị. Kedu ihe ichere kpatara yanụ na ụzọ ichere na a ga-esi wee mee anyị nwee nchekwaba n'ala Igbo ihe gbasara ụmụnne anyị ndị nọ n'ala Igbo n'akụkụ ụwa? Ihe gbasara nchekwaba n'ala Igbo, ịmago na nwata na-achọ nke ya ọ bụla ajọ nwa. Nchekwaba n'ala Igbo enwere ihe ọzọ na ịmago na mgbe ọnọdụ ndị Igbo nọ n'obodo a ma bịara kọwasị kwuwesị obi ka ọzọ na anyị nọ na ihe onyonyo. Ọka mma na anyị nọ onye eze. Awụrụ m nwa kwuru ya, ha na-ejide m mana agaghị ejide nwa onye eze. Anyị ejidewuru onye eze. Ọnọdụ anyị nọ n'ala Igbo anyị na ihe na-eme n'ala Igbo bụ mmasikere na ndị Igbo na-azụ onwe ebe ọnọdụ ha nọ na gọọmenti etiti. Ihe ndị Igbo ji wee na-azụ onwe ha bụ na enwere ọzọ bikọz na ha ma na ihe gbasara gọọmenti etiti dịka ọchịchị onye nke a na-achịkịta si wee dị, ndị Igbo ọnụlu ha n'okwu onwere ihe ha ketara. Ha dị ka ndị ajụrụ ajụ, akpachapụrụ akpachapụ na ihe ọbụla ịfụ ha na-eme na anaghị m asọpọtụ akwado mmadụ ego nkata na-egbu mmadụ ihe n'ihe na nwere isi bikọs na ịchọrọ inwere onwe ma ọ na ịchọrọ ka ewuru ma ọ ka anụ olu.
mba nke ahụ adịrọ mma mana ihe m na-ekwu bụ na ndị Igbo nwere ike na-eme ya ba ime mkpọtụ na-eme ụṅara ka ọ bụrụ na gọọmenti nke anyị na ndụ onye ka ndị mba ọzọ na-anụ unu anyị na-anụ ihe anyị na-eme ka anyị hapụ ihe gbasara igwe ụzọ gbuo ma ọ bụ igwe ebere mma bikọs nke anyị ebula eme na nke gara aga ọ gara anyị ahịa onweghị uru anyị jetere na ya andị gbakwa na o sochapụ n'ihe kpata eji wee a na-asị ka a ga-esisu ya n'oyibo n'Victor mana ị na-anya kịta obere ha na-egwu ka a na-eme ọnya ka nji wee sị na ihe gbasara ndị Igbo na ihe ha na-eme onye ọbụla dowe mma ekwe onye ọbụla onye nọdụ ya na-ekwu ya na-akọwapụta ebe ọbụla ị nọ na-ekwu ihe a na-eme ndị Igbo na mkpagbu ndị Igbo na ọ dọrọ mma akụkata ya ndị mmadụ ofu mbọsị ọ bụrụ na ha nụrụ ọnụ anyị Chineke na ekpere anyị Chukwu anyị na-agba na-efe anaghị agba n'ụlọ ofu mbọsị ọ ga-anụ ọnụ anyị ọ ga-aza ekpere anyị. Ọ dị mma. Onye eze ihe m ghọtara ikwuru ebe ugbu a sị ndị Igbo na ọ kara anyị mma ịlụ ọgụ ụbụrụ karịa ọgụ egbe akọ ya ka ị na-ekwu ọgụ akọ na uche iwere akọ na uche na-eso ihe ndị a ọ ya ka na-akọwa solution ihe gbasara enweghị nchekwa nchekwa akụnụba anyị bụ nwere ihe aka oyi nwoke mgbe anwa bụ gọvanọ Chukwuemeka Ezeife those days na Anambra State nwere ihe ome mgbe ahụ bụ think home philosophy ihe anyị nwere ike ịdị onwe na wee chekwaba akụnụba anyị bụ anyị ka anyị nwee ihe a na-akpọta think home philosophy anyị ihe ọbụla anyị nọrọ ebe a anyị na-echeta ụlọ anyị nweta na-aga ala Igbo anyị maka ndị Igbo ihe anya ịfụ na ndị Igbo nwere ọgụgụ isi nwere nghọta etu esi eme obodo emepe na-emepe otu anyị si emepe obodo ndị ọzọ ka anyị na-ewena gị ụlọ na-emepepe anyị be anyị na-emepe ihe gbasara ma ihe akụ anyị na-enweta data ego anyị na-akpata ma na-enwe sekuriti. onye eze ịkụgo ya bụ n'elu maka na ọnya bụ ihe anyị na-achọ ka anyị mara ka ịgwa ndị Igbo maka na ikpuru ese na Chukwuemeka Ezeife bụ former governor Anambra ọkwadike Igbo na ọ sị na o nwere ya kpọrọ mgbe aha think home philosophy ya golo ịkpatacha weta n'ụlọ ọhịa ime okwu anyị kwuru ndị Igbo ebe ụnụ nọ enweghị onye eze m ghọtara na ihe onye eze kwuru maka o mere ofu oyi nwoke nwechara ma elu ma ala na mba Abuja anyị nọ mana ọ bụ na ọ laa ụlọ ebe ọ na-aga edebe ụgbọala ya ma ọ lata na mishọn n'ụlọ fada maka na enweghị ofu mkpụrụ ma ụzọ eji aga ebuje moto ma ụlọ na ọ rụpụtaghị ofu mkpụrụ ụlọ na be ha mana o nwechara manshọn na mba ndị ọzọ ọ bụrụ na ọ laa ekeresimesi ya buru ụgbọala ya ebe ọ na-aga apaki ya n'ụlọ iji gosiri na ọ nọha na ha a na-asị take home philosophy ndị gụrụ akwụkwọ mana ekwekwe na ọ bụ onye ebe anyị mere ọ dị mmasị m na okwu onye Igbo mana ịgwa onye ebe anyị ndị be anyị ga-amụta akọ na ihe onye eze na-ekwu ebe a onye na-arụkwa na mba ya na-echetakwa maka na achụ ọgụ n'ezi ịgba na be nna gị achụ ọgụ be nna gị ịgba na be ndị ikwu nne gị ọ dị mma nwanne ngaba n'ilu ọ dị mma anyị ka nọkwa n'aka agba ogidi bụ eze Anambra na Adawaki ndị Anambra niile gbakwara anyị okirikiri ebe a na-ele anyị mana ma bịara iburu onye eze ha eburu mana ụjọ atụrụ unu na-achụrụ unu na ana-apụ enyi n'azụ aga egbu ya aga egbu ọ dị mma onye eze ajụ ọzọ dịkwa ka
ibe ya bụ otu anyị nọ ugbu a ị na-amụ kesi na o nwere ihe nọ asị behind any successful man a ga-enwerịrị ihe nọ n'akụkụ ya na-eme obi na-atọ ya ụtọ amanụ m ole Chukwu ji chọọ gị mma ị lụrụ atọ dịka onye eze ka ị lụrụ abụọ dịka onye eze ka ọ wefu nwaanyị ka ị lụrụ ndị Igbo na-atọ ka ha mata ụmụ nwaanyị ole nwere na ụmụaka ofu nwaanyị ọ ka m nụrụ anụghị m Igbo nke nna mmadụ ị na-enwe chekwube na dịka onye eze dịka onye eze ofu a ezugolo m ofu ezugolo and abịakwu mgbe afọ ya bụ Chinwendu Ogwu Lọlọ Authentic so ọ bịa mmekwa Chineke wee bịa blesskwa with ụmụaka afro ebe a na-agbaga ọ bless mụ with ụmụ ịnọ na onye be nkịta nwa ya oge nkịta ọ ya alịfụta ọ dị isi kezi ihe ọzọ m na-achọ mma sị ka jee nwekwa ndị ọzọ na-agakwa n'ihu onye eze achọghị okwu mgbe onye beghị igororo ị gwara anyị adịghị ka a ga-esi wee kwuo mana ị onye eze agbaghị mgbe ọ na-arịgo mana ọ bụ obere mgbe ọ gara arịtu Igbo ndị ọma nwere na-aṅụrị maka na ihe mmemme a na-eme bụ mmemme eji enwe aṅụrị ebe ọ bụla ị nọ na-enwere aṅụrị maka na aṅụrị ọ bụ ya nara nga ọnwa ịsaa onye nwere aṅụrị ihe niile okwu na ụka adịrọ mma esemokwu adịrọ mma ọ ị na-enwe aṅụrị rụzọ ya ihe na-eme dịka onye eze tupu anyị aga na-agba nke ịtọba agba nke mmechi bụ mgbe ị ga-agwa anyị okwu ndụmọdụ anyị chọrọ ịma dịka anyị si nọ dịka esi bụrụ mmadụ o nwere ọ jụrụ gị ihe dịka ụmụ ole nke ahụ mana o nwere ihe ọzọ dị maka onye ọ na-amụ n'ụwa nwere iru nwere azụ biko mee ka ndị Igbo ma ndị enyi gị na ikwu na ibe gị mata ihe ahụ na-enye gị obi aṅụrị ga-abụ ihe ọ bụla eme ha gị ozugbo aṅụrị eju gị obi mfa ikunito ha ọtọ gị tụba ego gị were ya dị gị na-emekasị maka na obi aṅụrị eju gị maka na anyị ahụ ego obi aṅụrị ọnwụkwụ ọzọ na-ege m na-enwe karịcha m obi aṅụrị na bụrụ a na-enwe obi aṅụrị na nne anya fụ na onye nọ n'akụ na-enwe aṅụrị nlekwa ya n'aka onye nọ n'akụ na-enwe aṅụrị aṅụrị na-efe so nne mfụcha ụmụnne m ma ọ bụ ndị mụ na ha nọ ebe ha na-enwe aṅụrị eju m obi aṅụrị eju m obi nke a na-enyekarịcha m aṅụrị pụrụ iche mana mfụ ndị mụ na ha nọ n'akụkụ ebe onye ọbụla na-enwe aṅụrị ka aṅụrị na-enyekarịcha m obi aṅụrị ebe ọ dị Igbo ụlọ arụgoro ihe okwu na ihe na-enye ha aṅụrị ego ọfụ ebe ụmụnne ya na-enwe aṅụrị nke tapụrụ iche ọdụgoma ya na befọ ihe mere na ọdụgoma ya mgbe anyị rapụ kịta aṅụrị eju anyị obi mana ịgwa gị eziokwu ihe ọma na-efe efe ọchị enwere ike chụwa ọchị ugbu a ịma ihe na-atọ m mana gị nọkọtara nwa na nwoge achịwa maka ọ na-efe efe ọ na-akọwa na ya nọrọ otu a na ndị nọ n'akụkụ ya obi dị ha mma obi abịa mana dịka onye eze na mbụ ịma na enwere koboko a na-edewe na palas ma ọ na-edewe na onye eze maka ndị mere aṅa akpọ ofu onye ya agba ahịa gwagolu ndị Igbo ihe ga-abụ eme ego ugbu a obi abịa unu na afọ ihe nwa ga-emekọta m obi adụ m njọ nke ịpịama mmadụ kpekpoko mana ịmaga na mmadụ bụ mmadụ andọ nwere ihe onye na-asọ ihe onye na-asọ bụ otu nnọkịta a na-alaiki ịbụ onwe m otu anọ ha na-alaikiri ọka onye a sị na onye eze ka ihe kpatara na ya dụrụ ka onye eze a ọdụ ka ya sị na ị na-achalenji onye eze ọ dụrụ mma asọkọ mmadụ niile adọrọ mma gbaba mbọ nke gị na-aga n'iru otu isi agba mbọ
mana agbazina mbọ adị na-eneziri onye eze anya yes anya ụfụ because ịma na ụdị ha na-ebute mana ụfọdụ ya gụtara ya na ịkpọ onye anya ụfụ maka ụdị ha nwa ihe ogbu erika ma anya ụfụ ma nta ihe ogbu erika ịghọta be yourself ịghọta o doro ego na ọkụkọ maka ọbụna dị mgbe anyị bidoro afụna m as a rival ihe gụnwa na onweghị o kwuru ya ebe a ị maghị ebe o bidoro mana ebe ị hụrụ bụ ebe onye ahụ nọ gị bịa na-atajize gịnị mere ịtaji anya mgbe nụ o si Anambra gawa ike ọkada amanwụ igwe ka ewu ọ dị mma anya ụfụ ihe ọjọọ anya ụfụ ọjọọ ịhụ onye ka gị ị ga na-ayọ Chineke bụ mee ka ndị ka ya ọ bụrụ na anyị ga-emegide ka ama dịka m na-agwa ofu enyi m nwoke onye eze mụnwa na-agwa ya asị na ya ụbọchị ọbụla ị pụtara bịa na kọmplen na nwe ekweghị ego mụnwa ga-akpọrọ ezinụlọ m na hapụgo obodo maka mụnwa mana enwe mgbe ị karịrị na ama m na Chukwu ga-enye anyị aka ebe ọ bụla ị nọta Chukwu ga-enye gị aka gị irukwe ebe onye ahụ ọ dị mma onye eze gbọrọ ihe egwu na-eri biko anyị ga-akwacha akpịrị anyị jigata onye eze ga-enye ndụmọdụ maka oge abụzi nwanne mmadụ ndụmọdụ ị ga-enye ị ga-achịkọta gọọmenti etiti ụmụ okorobịa ma ndị ke nọ na mba ofesi ma ndị nọ n'ala Igbo inye ndụmọdụ biko ka anyị gakwacha akpịrị ndị Igbo na-agụ ajọ egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-ata ajọ ụtọ ekike ndị Igbo ma na ọ bụ sọ mma oriri ndị Igbo ma na ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwa m ntị Olisa gọziela n'ụmụ Igbo maka na ejebe anabanụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya Igbo bụ Igbo n'anya Igbo ọfọ na alamata ediga m ọzọ chinkologo ekpologo asa mgbodo ka ide ogologo meskalink ji adịghị ịkụba ka yiri ego na ndị Igbo ga na-ebute ego na-ekezi ndị na-ejile ego na-eji ụgba ajụjụ eke nga na obodo oyibo ndị ọcha na-adị nnefe jiri uwe nwụda isi ego na-efe nche eze ọ dị mma ndị Igbo anyị echigataghị azụ ọ bụrụ na ugbu akịka na anya onyere anyị ka nọkwa na ajụjụ ndị eze na ndị ọnụ na-eru na okwu n'ala Igbo n'ụbọchị nke taa anyị ka nọkwa na onye nọ n'obi ya chiri ike anyị ka nọkwa na Obi Agbaogidi bụ eze Anambra na Adawaki nwoke ịhụ dị mkpa ga-ahụ ogologo ime ya nwa na-ayọ Chukwu si ama m mgbe obi m ma afọ ọzọ ma afọ m ma obi m ga-agbagote ka o ruo ka ndị eze otu a ka ọ dị mana Chukwu ga-enyere m aka ọ nwayọ a na-agbago anyị ka nọkwa na ke Obi onye eze nwanne ị na-enwe ntaji anya mgbe m kwuru si achọkwa m ka m haka onye eze ịma na nwambe na-anwa ọkwa enyi ịma na nwambe na-anwa enyi n'onwe ka ọ na-enye na-akọ onwe mgbe m ga mba na ọ bụghị n'ụwa ka ọzọ nwere eze ndị Igbo dịka o si wee kwuo kọwachago ya biko ka anyị si wee kwu na mbụ biko anyị na-ayọ unu ebe ọ bụla nọ n'akụkụ ụwa unu nyere anyị aka na gịnị kwalite mmemme anyị ya maka ọ bụrụ na unu nyere anyị aka dịka unu si enwe aṅụrị na ihe anyị na-ekwu ebe a anyị ga-ejekwa n'akụkụ ụwa niile anyị na-esi ejigbo ogara na-agwa ebe ọ bụla ị nọ ọ bụkwa na ị chọrọ ka anyị bịa ka anyị na-aga kparịa ndị eze dị iche iche ndị na-achị achị ebe ọ bụla ị nọ ị ga-ese na akara ekwentị nke a ga-enye gị iwe mee gịnị kpọtụrụ anyị ga-abịa ebe ahụ ọ bụ na mba ofesi ọ bụ na mba Naijiria ebe ọ bụla ọsọ gị na ka anyị ma anyị ga-abịarute ka anyị na-agakparịa ka anyị kọwatụ ụmụaka anyị ihe gbasara omenala njirimara na ọnọdụ eji mara ndị Igbo ụnụ anụgo onye nọ na ya fụnụ dịka nwanne nsogbu ozugbo ihe ọ na-eme ọ sọsọ dị mkpa afọ dị mkpa afọ ogologo imi ya abụ otu onye nọkọta na-asịrị afọ dị mkpa egwu dị mkpa imi ma ọ dị ogologo ọ dị mkpa onye eze na nkenke maka na oge
ga-abụzi nwanne mmadụ biko anyị ga-eweta mmemme a n'isi njedebe ma ọ ga na-ewutekwa ụfọdụ maka nkata anyị na-akpa ebe ọ na-atọ ma ụtọ mana ụbọchị ọzọkwa anyị ga-akapa na nke onye ọzọ ma ọ bụ ịkpọkwa anyị sị nkata ahụ anyị kpara ụbọchị a unu bịa ka anyị kpakwa ụdị nkata ahụ ọzọ anyị nwekwara ike anyị echikọta mana were nkenke dị ole na ole were nye ndụmọdụ agwara gị ndị ị ga-enye ndụmọdụ ma gọọmenti etiti na-achị achị ma ndị Igbo nọ na ka a na-akpọ diaspora ma ndị Igbo pụrụ apụ ma ndị Igbo nọ n'ala ma ụmụ okorobịa na-etolite etolite enwe ndị na-ele gị ugbu a sị achọrọ m ịdị ka ọnya biko dịka o si kwuo tinye kwuo na ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị ka a na-abanye ọchịchị ime ihe ndị aka ka ha n'ụkwụ na ọ dịkwa anyị mkpa ndewo ọdụmọdụ na-enye ụmụ Igbo dịka nsogbu ekwu na mbụ ma ndị nọ na be anyị ma ndị nọ n'ofesi abido n'ụmụaka kụzibelu ha asụsụ Igbo kụzibelu ha omenala Igbo maka na asị na nọ na anaghị esi bido ga-abịa enu maka ibido n'oge kụzibelu ha ọ na-abanye ha n'ahụ ọkacha ndị nọ n'ofesi amalụ na ebe ha si gba n'Igbo maka na omenala Igbo anyị na-abụ bụkwanụ omenala ọtọlọpụ omenala Igbo ya ịmalị ya omenala Igbo amaka and ọ na-atọka ma ọ bụrụ na ịmalị ya ọnya ka o ji wee dị mkpa na onye ọbụla bụ onye Igbo ebe ọ bụla ị nọ na-eme ihe gbasara omenala Igbo na ihe gbasara gọọmenti etiti nke anyị nọ na ya unu ma na unu n'anya unu afụ ọnọdụ ndị Igbo nọ kịta ihe gbasara gọọmenti onye ka m ji wee kwuo n'ọgụ anyị ga-anụ kịta ka ọ bụrụ ọgụ akụ na uche si were ihe gbasara egbe na mma were n'akụkụ gọọmenti etiti anyị nọ kịta ọnọdụ anyị nọ na gọọmenti etiti dị n'anya bụ na ọnụ ndị Igbo elu ha n'okwu mana ọ bụrụ ya ka anyị eji wee sị ka anyị bụrụ ọgụ na nwa maka a sị na otu ihe si wee bụrụ kịta bụ na ọ bụrụ na anyị nọ ọlụ kịta n'ụwa were akọ na uche wee na-eme ihe na-ekwu okwu na-agwa ndị mba ụwa ọtọ na otu o sitere anyị ofu mbọsị Chineke ga-echeta anyị ọ bụrụ na ha echeta ihe gbasara politiks nke na-abịa onye ọbụla bụ onye ihe a na-akpọ nwegodu ya enwe na amakwa na ihe niile a na-eme na magomago na-abịa nwegodu votas kaadị yi ngwa enya gbasara ya ekwu na a na-atụ akwụkwọ wee rie ụtagodo apụta bikos ị nwere ihe Chineke kwado ụtagodo apụta bikos ọ bụrụ ịnọdụ na be na-ekwu na alụmel na nekwa ndị ahụ echeta anya ndị ahụ echeta anya ịnọkwa na be na-aṅụ nkwụ ma ọ nọ na-azụ draft ịza akpọ gọọmenti iyi ga-eze ka Chineke ọkwa onye chi na-azụ n'azụ onwe onye chi na-azụ n'azụ onwe wegodoro na ya pụta onye wepụtara onye ndị Igbo ọbụla gbakọ ọnụ kwadozie nya m ya ozialụ na asị na ihe a na-ekwu na ọ bụrụ nne a mekwazi anyị ihe ahụ a na-eme anyị ụwa mba ndị ọzọ afụ na ihe na-eme ihe m na-ekwu bụ na Chineke na-anọnyere anyị ọ bụ na anyị na-eme ọ ga-adịlụ nwoke mma ọ ga-adịlụ nwaanyị mma anyị ga-adịnụ ka echi na echi aha agwụ anyị gbuo n'aka nri anyị gbuo na mma anyị gbuo n'aka ekpe anyị agbuo na mma ọ ga-adị anyị mma n'aha Jizọs Kraịst onye nwe anyị amen. Unu ahụgo otu a biko enwe ndị nọ n'ụlọ ka ọ pụrụ na onye eze aka maka ọ gbara onye ego na-eri ọ dị mma ọ ebe aka anyị ga-eweta mmemme a n'isi njedebe mana ọ ga-ewute ọtụtụ n'ime unu mana unu nwee ndidi
mgbe ọzọkwa anyị ka ga-ewetakwara unu mmemme a na-akpọ ajụjụ ndị eze na ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo. Aha m ka bụkwa aha m bụ Maazị Chukwunenye Ọbasi. Ọkwa mụ na nwanne m nwoke nọ ka ọ bụrụ na aha ya tupu anyị abịachikọrọ mmemme anyị bịa n'ụbọchị nke taa. Igbo ndị ọma, ekene m unu dịka o si wee kwu nwanne m nwoke si kwuo, ịma na akpọ ihe ọma ọnụ mma, akpọ ihe ọjọọ jụtawazi ọnụ. Ana m asị udo dịrị unu. Aka m bụkwa Chief Boniface Uchenna nwatali awọ nke mmezinifta agụata. Asị m ụfọ ji fọ ụfọ ede afọ. Asị m ihe onye ji bụ nwanne ya, onye ji ede ya nwanne ya, onye ji akwụ ya nchi maka na nchi adịghị eme gịnị, nchi adịghị alị elu. Nke ị nwere nye nwanne gị, maka ọ bụrụ na inye nwanne gị atabiri bụ ụtọ nwanne. Onye eze kwuru ya na atabiri bụ ụtọ nwanne. Onye nye nwanne ya, nwanne gị na-amụ amụ ine ya anya n'ihu gị amụmakwuo nke gị. Mana ọ bụrụ na nwanne gị na-ewe iwe ine ya n'ihu iwe baghị obi, ana m ayọ unu biko ibe ọnụ onye n'Igbo nọ dịka o si wee kwuo ka anyị mee nụ ka gịnị udo wee chia n'ala Igbo. Ọ dị mma onye eze, biko na nkeji ị ga-agwakwa maka enwe ndị ka na-abanye elenye anya ugbu a, mgbe ị kpọrọ aha gị na echiche echiri gị, biko n'ugwu gị ị ga-agwakwa ndị Igbo aha gị ọzọ na echiche echiri gị dịka ndị ka na-esonyere anyị n'ikpeazụ a tupu anyị abịachikọrọ mmemme. Afa m bụ Chief Henry Ugwu nke eji agba ogidi malụ na Dawaki and the Environ. Ọ dị mma onye eze, ngwanụ ka anyị rikwe na ịma anyị riri mgbe onye eze ọ bụkwa karị ma afọ ebe a na-egbu opi. a ga-egbu ya, Kedu onye ya na-agba opi? Abịa gbuola anyị bịa. ya na-akpọ ya bụ ọdụ enyi. Ọ bụrụ na ị na-ege ntị ka o si ada, ị ga-ama na ọhịa enyi ji ekwu okwu, ọhịa eji akpọpụta eze, ọhịa eji eme ka a mara na eze nọ, ka ndị mmadụ mara na eze nọ ebe ahụ a na-eme ihe. Aha m bụ Oke Nnebedum. Abụ m onye Nọfịja n'Orumba South Local Government. Ọmụ bụ Onosolu eze nke ndị Anambra na Dawaki na Environ. Eze a na-ekwu maka ya bụ Chief Henry Ugwu Agbaogidi 1 na Dawaki. Ọ bụ ndị Anambra na Dawaki gbakọrọ ọnụ wee chie ya echichi ahụ. Ọ na-emekwana ihe o ji bụrụ Agbaogidi. Ndị Dawaki hụrụ ya n'anya, ndị Anambra na Dawaki hụrụ ya n'anya maka na ọ bụ onye mmemme. So onye eze bụ ezigbo mmadụ. Onye eze bụ onye na-agba mbọ ọkọta onye binye ndị enweghị ike ịkọta. Ndụmọdụ m ga-enye ndị Anambra na Dawaki bụ na ha ga-enwe ndidi, ha ga na-eṅomikwa ihe ọma. Ịhụ onye na-agba mbọ atajiri anya, mụọ otu o si agba mbọ, mara ma ị ga-amụta ihe ọma ndị o mere wee gbata mbọ. Ya bụ ka anyị bụrụ ndị na-eṅomi ndị isi, ihe ọma ndị isi na-eme, ịṅomie ya, maka a sị na onye fee eze ga-eru ya. Igbo mama nọ. Afọ m bụ Chief Godwin Uchechukwu onye Buchi. Nwa bụ onye Agụ nke dị na Anambra steeti Anọcha Local Government area. Nya afụrụ nya dịka ezigbo mmadụ, onye na-awa ọnọrọ ndị mmadụ a na-enwe aṅụrị okirikiri ya. Bịarukwu onye anaghị ebi aka na-ajụ ife maka ọ na-ekwupụ onye eze ọ bụ ọ bụ eziokwu na ọwa eze Anambra na Dawaki, mana ọ na-agbasapụ aka, ọ na-emeri Igbo niile ife. Ma ndị abụkwa okwe ndị Igbo, onweghị onye na-enwe nsogbu gbara bịa ebe ọ nọ ọsịba maka ebe isi emetu a ife nwere ike ngwa Igbo. Anaghị ekwu 2023 na-abịa ọzọ. Kedu ife anyị na-achọ ime? Kedu ife anyị na-akwado?
ụfọdụ ọnụ nkịtị ka eji aba tupu ị na-ekwu ihe afụtagodu soro na ndọrọ ndọrọ ọchịchị obodo iyi enwe ebe ya abanye ma ọ bụrụ na ịbụ onye chọrọ iso wee zọọ ife ị ga-abanye n'otu ndọrọ ndọrọ nke a na-akpọ pati politikal pati wee nọrọ ebe a na-ekwu ibe ị na-achọ ọkwa na ewugodo onye chọrọ ịzọ ihe azọ ijegworo weta mpekere akwụkwọ eji atụ akwụkwọ oge ahụ ruo ụnụ apụta etu ọnwụ na-esi na-emebie unu agbasie mbọ ike fụ na ụnụ tinyere akwụkwọ ụnụ ebe onye ụnụ nwere mmasị n'ebe ọnọdụ eme ka ọchagodo na-egwu wayo enugwu wayo ana onye nwe nke ya dabara anyị emechaa ọmanwe oke anyị bụ Igbo ga-ekete ọkachakwa dịka o si metụta ọchịchị etiti nke a na-akpọ federal maka na nke a nọ anyị enwetakebe ezigbo ife na ya ndụmọdụ na-enye ndị Igbo ọchịchị nke ọzọ a ga-azọ ka anyị gbaa mbọ na anyị nwere ike ka anyị weketa oke anyị ọkachakwa dịka ọchịchị etiti si wee dị. Ndị Igbo na-agụ ajọ egwu, ndị Igbo na-akụ ajọ nkwa, mmanya ndị Igbo na-atọ ajọ ụtọ, ekike ndị Igbo ma na ọ bụ sọ mma, oriri ndị Igbo ma na ọ na-atọ ụtọ, omenala Igbo na-atọwa m ntị. meskalink ji adịghị ịkụba ka yiri bego ndị Igbo ga na-ebute ego na-ekezi ndị na-ejile ego na-ejigba ajụjụ uche leka ndị na-anụ maka ata eze na ụkpana sivento na-eke moto isi na nga anya moto anya ugbu a ji adị ego emego ọbara ego adị ego kedu maka ugbu a were ntụrụ ego na ibe eto obi masonye nna asị mkpatebe na adị asị ndo Olise agọziela n'ụmụ Igbo maka na ejebe ebe banabana banụ obi Igbo